Ụbọchị nke taa, abịara m ka m kụzie ihe nwa bekee na-akpọ phrase. Bụ Igbo na-akpọ ya nkebi okwu ma ọ bụ usoro okwu. Gịnị bụ nkebi okwu a ma ọ bụ usoro okwu? Nkebi okwu bụ okwu erughị n'isi. Nkebi okwu anaghịkwa enwe ngwa. Nkebi okwu anaghị enwe nghọta zuru oke. Ọ bụ eziokwu na nkebi okwu na-adị ka ahịrịokwu, mana n'ezie ọ bụghị ahịrịokwu nke ọ na-abụ nkebi ahịrịokwu, n'ihi na o nweghị nghọta zuru oke, o nweghịkwa ngwa nke o ji enwe nke o ji eru n'isi. Ọ ya mere eji akpọ ya nkebi okwu. Okwu na-erughị n'isi, okwu na-enweghị ngwa, okwu na-enweghị nghọta zuru oke, ọ ya ka Igbo bụ Igbo na-akpọ nkebi.